m na unu ka nọ esonyere anyị na matters of the moment. Oge anyị ji atụ uche, oge tutu na gbugbu anyị ji akpa nkata n'ihe gbasara anyị n'okwu akpụ n'ọnụ. Onya bụ matters of the moment. A segment of Breakfast Show Good Morning Cold City. And today we have the good fortunes of hosting the Honorable Commissioner for Culture and Tourism in Enugu State, Dame Ugochi Madueke. Anya ekene gị ọmalịcha nwaanyị. Ọ dị nke onye bụrụ na telivishọn ka a na-afụ gị kịta ka ndị mmadụ ghọta ihe m na-ekwu. Ndị Enugu ekene m unu, ụtụtụ ọma nọ nke onye chiri ya zere. Ọ na-asụkwa Igbo so oge esi anyị wee sụ Igbo na mkparịta ụka anyị ata onye aka ikwana anyị nwa bụ ndị isi oche sụọ Igbo a nwekwa ka ọ dị. Echefukwala na abụ m kọmishọna na-ahụ maka ọdịnala. Oh, culture. Eyinu. Onye bụ ihe melụ. Asụsụ anyị bụkwa ọdịnala. Onye bụ ihe melụ. Ọkwa ihe ejiri mara anyị. Mgbanụ ụgbọjugo dọlụnụ bute na oche unu nso n'igwe okwu ka anyị bido nkata ozugbo lotekwa na ị ga-esonyela anyị mgbe ọbụla na ime this segment by ịkpọ anyị na 0907-275-9950 0907-275-9950 ma ọ bụ ịkpọ anyị na 0706-815-8029 0706-815-8029 ka ị jụọ the Commissioner for Culture and Tourism ajụjụ ọbụla ị chọrọ ịjụ ya gbasatalụ ọlụ Enugu State gọọmenti ji na ministry nke ọnyanwa na-afụ maka ya. Ihe anyị chọrọ ịgbakwasị ụkwụ wee kpaa nkata tata bụ exploring abandoned tourist sites in Enugu State, and we're having this chat with the Commissioner. So ọtụtụ ihe emego n'Enugu State. Anyị akpọgo other commissioners ekwuo maka ụzọ, ekwuo maka ọkụ, ekwuo maka mmiri, ekwuo maka smart schools, ekwuo maka smart Dame Ugochi Madueke ọrụ akalia. Anyị bịara ọrụ. Anyị anọkatakwa anyị bido n'ụba na Hotel Presidential. Most of us that grew up in Enugu will always remember that hotel with nostalgia. Ka ọ dị mgbe nwa. Mgbe ahụ ọ dịkwa otu ahụ ọ na-aba anyị n'anya asị nkwụsị ịkụ aka mma akụ. Kwụsịbe ike. Ọ bụ na beelụ dị kịta enwerọkwa bel. Ọ dịbere late ị ga-abịakwa ọzọ. Biko ihe ndị a ihe na-eme kedu ihe na-akpọtụ na tourism ministry? Ndị Enugu ekenekwa m unu ọzọ. Afa m ka o si wee kwuo bụ Dame Ugochi Madueke. Abụkwanụ m kọmishọna na-ahụ maka ọdịnala, njere oriri na ọṅụṅụ. Oringo minista Ndị Enugu anyị na-ekene Chineke n'isi onye ndu anyị bụ Dr. Peter Ndubisi Mbah, onye Chineke wetere ka o wee mezie Enugu steeti, onye Chineke nna zitere ka emezie Enugu. Nwada ihe kwuru bụ ezie n'ihi na ihe a na-arụ n'Enugu karịrị akarị, mana m ga-elimiti onwe m na ministry nke m. Ikwuru maka Presidential Hotel, ọ bụ ezie na ọrụ amalitela na ya bụ Presidential Hotel. Unu ga-amata, unu ga-echeta na Presidential Hotel bụ njirimara Enugu. Onye ọbụla bịara Enugu mgbe ọ bụ Presidential Hotel, onye ahụ ga-asị gị biko nọọ nnukwu mmadụ bata ọ na Presidential Hotel ka ọ na-eje, enwe nnukwute mmemme ọ na Presidential Hotel. Anọgidezie Presidential Hotel bịa nwụọ pii, mana Chukwu daalụ, His Excellency bịa wee sị mba na ma hapụkwa Presidential Hotel otu a n'ihi gịnị na ọ bụ njirimara Enugu. Ọzọ bụrụkwa na Enugu emepewego. Biko na ụmụnne m ndị wawa ndị Enugu be anyị, ihe a na-arụ n'Enugu kịta karịzikwara Enugu. Ihe anyị na-arụzi kịta bụ ka eweruzie Enugu, ka ewechite Enugu na ụdị ọ dị bụ mgbe nke ọkpara ha. Mgbe ahụ Enugu bụ the capital of ala Igbo. Ọ ihe anyị na-eme. Nya Presidential Hotel a ịgbafe ebe ahụ kịta ị ga-ahụ n'ezie na ọrụ na-aga n'ihu, na ọrụ ebidogo. N'oge adịghị anya a ga-arụchakwa ya. Ikwukwara maka International Conference Center. Ejere m one radio program nya, ofu onye kpọọ sị na enweghị ihe a na-arụ ebe ahụ.
nsị ya na ọ dịrọ informed, meaning na ọ marọdọ ebe a nọ because na mụnwa na-eje inspection ebe ahụ ugboro ọrụ na-aga n'iru nke dị egwu na International Conference Center. Iru ebe ahụ ị ga-ahụ na ihe His Excellency na-eme ebe ahụ ọ bụrụ ndị Ọnịcha asị gị dịrọ mma ọkwana gọvanọ Mbah dịrọ mma asụpịa n'oyibo ịdị bad ịta mba dị bad. So International Conference Center bụ ebe ga-eme Enugu adịkwa ndụ ọzọ. Ọ bụ ebe ga-project Enugu to the world maka na otu dị iche iche ga-abịabazi na-eme conference ha n'Enugu. Anyị ga na-enwetazi ndị Nigerian Bar Association, anyị ga na-enwetazi ndị ICAN, anyị ga na-enwetazi ma ndị pharmacist, ndị otu dị iche iche, ndị Rotary International na-ebukwa crowd. So ifu na kịta anụnwa n'Enugu kịta gbagodi m ofu ebe ị ga-host nwu ụdị function anwa ga-eri 3,000 people. Onwero ọ dịrọ. So International Conference Center ahụ dị nnukwute mkpa. Ihe ndị ọzọ dịchakwana ya, enwekwa ebe a na-enere ihe onyonyo nke ndị oyibo na-akpọ sinema dị n'ime ya. Enwe dome nke ndị oyibo na-akpọ dome ahụ will sit about ọ dịka ebe 1,000 people. Ejili ya na-eme hall. Yes, mgbe hall dị bụọ nnukwu agba hall dịcha. Nke dịzi egwu bụ na enwekwa ebe a na-ere ihe maka ndị mgbere. A ga-enwe shops kalịrị akali. So anyị bịakwazie n'anya sikwa na n'ebe ọ bụ na International Conference Center na bụ ụdị ebube anụnwa abịa na ọ ga-adịkwazi mma ka anyị mezie ya ka ọ bụrụ a city center. City center bụ ebe ọ ga-abịa ịbata ihe niile a na-eme ihe niile zuo. Anyị wee sị ka arụnyekwuo maka na anadị ebe ahụ kalịrị akali. Anyị wee sị ka etinyekwuo these 380 rooms 5 star, ọbụrụkwa 4, ọbụrụkwa 3, 5 star. Ka etinye 5 star hotel anụnwa ebe ahụ. Ndị na-apụ eje ebe ọzọ ga-aghọta ihe. O wee bụrụ na isizie ịma na anyị nwere international airport nwekwa idea now ọ bụrụ na ị na-anya ifu na international airport anyị ahụ ọ naghị arụ ọrụ sọsọ airline na-abịa Enugu, international flight na-abịa Enugu bụ Ethiopian Airline. Mana anyị chọọ ka Enugu anyị ka Emirates bịa anyị chọọ ka Qatar Airline bịaba, anyị chọọ ka British Airways bịaba, anyị chọọ ka Delta Airline. Ha niile bịaba Enugu ọ ga-ada anyị mma. Ha niile bịaba Enugu, onye na-ere mango bupụte ole, onye na-ele icheku bupụte ole, afịa na-azụ n'Enugu niile ịghọtago. Mana otu ọ dị kịta ọ naghị arụ ọrụ. So onye ka anyị nele anya wee sị mba na for this our international airport to work na enidiri ezigbote hotel n'Enugu ga-amachikwa international standard. Ịbịa n'anya kịta anyị nwere Marriott n'Enugu, anyị nwere Hilton n'Enugu, anyị nwere Sheraton n'Enugu, anyị nwere 4 Points n'Enugu, anyị nwere any brand. Then ịchọ ka international airport gị na function, ịchọ ka Enugu pụọ from ndị ọrụ oyibo to ndị ọrụ ebe a na-eje ọmangwọkụ no. So His Excellency ya bụ nwoke enwekwa uche, o wee tụkwula anya wee sị mba na ebe ọ bụ na international airport dị, international conference dị, na anyị ga-enwekwa international hotel. Wee sị na ọ ga-abụ 380 rooms ozubekwe maka na ihe na-aga ime n'Enugu ga-adị egwu. In another 1 year unu ga-afụ ndị si ebe ha si gị n'Enugu ka ha na-ejezi ibi ịghọtago. So I was in this 380 rooms hotel dị nnukwute mkpa. Wee site gwa ya na that same place International Conference Center dị. So ifu na ndị bịa conference nwere ebe ị na-eje hotel gị dị ebe anwa. Ichi ugwu mmiri ọ dị ebe ahụ, conference gị dị ebe ahụ, sinima dị ebe ahụ, shop dị ebe ahụ, nri dị ebe ahụ. Ọ gịnị ebe ihe niile zuru ezu. Home away from home. Home away from home, where great minds meet. Honorable Commissioner, I can't wait to see that happen in Enugu very soon. Oh, okay. Ihe niile anyị na-akọ wee na-sound ka ọsọsọ hotel bụ tourism. Ego hotel presidential, anyị aba na conference center ebe nwee international outlook ga-enwe a 5-star hotel ọ dịka ọsị ya bụ tourism.
ke nke na-eme ọzọ si abụ ebe unu na-etinye anya na gọọmenti keki ise ebe anọ ọ dị ka ịda aga ọ ga-abụ na m amara ebe Ide ahụ ga-ebi bifo ụzọ. kpọfee m kọmishọna ị mara nke na-akpọtụ kpọfee m ndị Enugu mgbe emechara anyị appoint as commissioners wee bịa wee tụpụla ala wee nenebe Enugu maka na abụ m nwa Enugu pụyalịbakwa mgbe ị nọ na-apụyalị aga m Chinatown Primary School jụọ ọkụ na anọ girls ịghọtagote abụ m nwa Enugu 042 dị gị n'arụ abụ m onye Enugu a na-anụ m n'Enugu so ezumezu nya wee bido wee kwụghalịba wee sị ka m chọba kene ihe dị n'Enugu mgbe kpọọ ndị local government chairman nọ mgbe ahụ wee sị ha biko na onye ọbụla ma ihe dị na bie ọ bụ na enwe a tourist site dị bụ unu biko send alụnụ ya anyị akwụsịrịkwa ebe ahụ anyị wee bịa wee inaugurate local government tourism committee nke local government chairman bụ onye isi ya a councillor guard in charge of tourism committee nọkwa na ya ofu igwe na local government ahụ nọ na ya then I get 3 other members, even DPO local government I will inaugurate I will be done check. We jigide wee fu na Enugu na chukwu afuke Enugu n'anya. I wee fu na chukwu gozile Enugu. Nne, ịmaka na enwe ebe a na-akpọ ọhụm. Ọhụm waterfall. Ọhụm dị n'ụdị local government. Ilu ebe a, ikenebe chukwu for Enugu State. Ihe anyị na ọhụm bụzikwa national monument. Ya alụbagi ya ka na oso na ihe dị na pipeline. Oso na ihe dị na pipeline. Mana pipeline nke ha ma kpọchazi ya pipeline because before December we'll be done with Mohumo, Ezimo waterfall, Meziago complex, nke ha na-akpọkwa Heneke, ma nke dị n'ọgwụ nke ọgwụ ama ma ọgwụ dị n'ọgwụ waterfall ma akpọ of lake nke dị na Nkano East local government ma Oji Arumu nke dị na Inyi Oji River local government ma enwe gịnị bụ Oji Arumu mmiri anwa buru ibu mmiri anwa 1000 people ga na-egwu ya ọma mgbarụ agbara yes ihe dị n'Enugu nke Eziagụkwanụ nke dị na Eziagụ kpọ ọkụ ofu akụkụ jụrụ oyi ofu akụkụ kpụrụ na-ekpo ọkụ ọ dịkwa na ị na-afụ ya ha na-abụ na agakọ nya igbugide mmiri na nke jụrụ oyi oyi tụba gị banye ụtọ ọkụ anyị nwekwaziri nke ndị oyibo nke ndị Igbo na-akpọ ọgba caves yes anyị nwere cave dị na Eziagụ a ofu Eziagụ a cave nke Eziagụ a ha kpọrọ ebe Chukwu biri ọ dị n'ọha na Eziagụ local government anyị ejekọkwa ya o wee bụ na n'ezie asị m unu na ọ dịkwa ka Chukwu biri ebe ahụ n'eziokwu. Kedu ka ọ dị? Kọwala anyị bifo anyị eje Enugu ga-ejekwa ọ dị n'azụ the local government headquarters secretariat na anị ya so iru ebe ahụ ifu ọlụ ebube Chukwu so a sị na Chukwu bi ebe ahụ enwe megidezie ndị ụwa ụmụ mmadụ wee nyegide nwoke nsogbu mkpọtụ karịa onye di enyere ego nri ojekwube Chukwu onye ịmaga ụdị ha ụgwọ akwụkwọ ọgwụ ejekwube Chukwu nwoke wee nọgide wee sị mba na ndị Eziagụ enyekarịa ya nsogbu ka ya jegha mana ịbata ebe ahụ ma na Chukwu ebibigo ilu ebe ahụ ị ga-afụ ihe dị ka ite ị ga-afụ ihe dị ka akwa ya bed it will be is obvious na mmadụ ebiri ya mana mazibụ Commissioner sikwa anyị na-ebe Chukwu bili ị ga-ekwekwa that is the story ebe Chukwu bili anyị wee bịazie wee fụkwa na enwelu ebe obodo nwaanyị bụ igwe n'Enugu State n'Enugu Ezike aha nwaanyị ahụ bụ Ahabi so ihe dịka palace nwaanyị ahụ nkịta because she was the only female king enwego nwaanyị adabụ n'igwe nwaanyị adabụ igwe so ihe dịka ụdị ebe ahụ kịta gị na-atọ gị na asịrị nwaanyị adabụ igwe nwere nwaanyị ga-abụ igwe so anyị bịa ahazie ya ọ bụ onye Enugu Ezike anyị bịa anyị ahazie ebe anwa so that ndị nnete bịa akọọlụ ha akụkọ afịa aghọta ya Enugu dị so blessed waterfall anyị nwe kalịrị akali ịghọtago ma nke bụkwa nke dị na-achị ọzọ m enwe nke dị n'ọgwụ nta ọsụ so ịmago
Enugu dị blessed. Amara m nke m ga-akpọ ka m ghara ibe ịmakwa na enwe piramid na Enugu. Pyramid. Yes, na Nsụde. Pyramid gị na nke groundnut rice. Pyramid. Natural pyramid. Now, the story wee bụrụ na even Google you ga fear the Nsụde pyramid. But ha sị na mgbe ahụ ihe a na-eme bụ every 10 years. Ụmụ nwaanyị eje mezigharịa ya ịmago mana ndị ọcha mebikwa n'ụfọdụ ihe. Ndị ọcha abịazie wee nyebezie ha the impression maybe na a na-efe ya efe ọ na-agụ ịmago ha kwụsịzie since 1935 aka agabere ya afịfịa tochicha ya. So na ihe anyị nọkwa kịta bụkwa gịnị recover kwa ọ dị 10 ise n'aka nne ise n'aka ekpe. The pyramid. Yes. Na Nsụde ọ dị na Nsụde. Then enwekwalụ ebe ọzọ enwe crocodile na Agụiyi. Agụiyi ka nkụ, Lake Agụiyi nọba anyị ka nkụ. Mana nke dị iche bụ nke Ọzala Nkanu West. Ilu ebe ahụ onye na-agọ ya kpọọ nke nwoke Agụiyi nke nwoke apụta. Ha abịa together ịma mmekata efu ka ya na nwunye ya pụta. Ha na-abịa iche iche nke ọbụla ọ kpọrọ ọkpọ nke nwaanyị apụta, ọkpọ nke nwoke apụta. So họteelụ anyị na-alụ bụ maka na anyị ma ihe ga-eme n'Enugu, anyị ma ụdị enwere ike ịnanya n'elu plen adapịa, ịnanya n'elu na plen, ịnanya n'elu na plen, ịnanya n'elu na plen. Ọ dị otu awa like ndị a niile a ga-ewe n'ọrụ. Ịma na arụcha ihe a niile ha niile function ba ifu na onye na-egbu anụ ọ bụrụ na ọ na-egbubu ofu efi ogbuwezi ya ịtọ maka na ndị na-eli nri dị. Onye na-ere ose ọ bụrụ na ọ na-egobe ofu nkata ogobezi ya ịtọ. So ọ bụrụ dị sọsọ ndị a ga-ewe n'ọrụ bụ ihe ga-ebenefit directly. Enwekwu indirect employment because na ọ ga-agbasa onye ọbụla ga-elite elele dị na ya. Ka m kwụsịgodo ebe a. Okay, ka anyị gwakwa ndị na-ege anyị ntị, ọ bụ na ihe anyị na-eme dị unu mma, unu enwere ajụjụ, unu enwe okwu, unu etinyela anyị ọnụ n'ọmalịcha aka anyị na-akọta. Ị na-akpọkwa iwere onu be anyị na-ajụ ajụjụ a ka ndị be anyị Commissioner ada n'oyibo sometimes maka ama m na ọbịa ga-ebe asụ oyibo mana ọ da anụ sometimes. So ịkpọ iwere onu be anyị bụ ya okwu so that ndị be anyị nọcha n'ime obodo na-ege ntị aghọta ihe anụ anyị na-ekwu n'ụtụtụ a. Numbers ị ga-akpọ wee join ya our conversation bụ 0907-275-9950 0907-275-9950 or 0706-815-8029 0706-815-8029. Kedu ihe anyị na-akpa maka ya taa? Exploring abandoned tourist sites in Enugu State, a chat with the commissioner. Onye a kpọrọ ewekwa n'iwe na ma egbubigo kọlụ gị amakwa nke o si wee. Okay, ọ ka ya. Good morning. Thank you for joining us. Ke afa gị ka ebe isi akpa anyị. Amarakwa m ihe mezi nke a biko. Okay. Good morning. Kwana anyị afa gị na ebe isi akpa anyị. Ugochi, welcome to the program. Actually, looking. Okay, ọ ga-aza gị akịta okwu bugokwu ya before mana ọ ga-aza gị akịta. Ugochukwu daalụ maka isonyere anyị. Gaa n'iru na isonyekwala anyị na mkparịta ụka nka. Ọ dịkwa ka ị ga-akọwa ebe a na-alụ họteelụ ikwu na a na-alụ na International Conference Center mana ị ga-agbalị ya. Calls ka na-abatakwa ka anyị ka na-aza. Good morning. Daalụ maka isonyere anyị. Ke họteelụ? Okay, biko gwana anyị afa gị na ebe isi na-akpọ.
Ugochukwu nke kpọkwa nkịta. Okay, ngwanụ daalụ Ugochukwu. Ka anyị zie onye ọzọ na-akpọ anyị. Ọ dịkwa ka ọ mụ ga-ejizi aka m wee kwuo ebe a na-alụ hotel a na-alụ ya n'ime International Conference Center dị n'Independence Layout, the heart of the town, about 15 minutes drive from the international airport. Mana commissioner nọ ebe a bụrụ m ga-ekwuli ọnụ ya. Good morning. Daalụ. Ekele dịrị gị. Ọ ga-akwa anyị afọ. Okay, nna m anyị si na akpọ ọganike na-akpọ. Ngwa gaa n'iru ka ị na-agwa anyị okwu. Daalụ nna m anyị. Ọ na-ege gị ntị. Ise ka anyị na-ekwukwa na culture. A word of prayer from Nnamani. Ọ sị ka unu jidekwa ka unu ji na onye asị na onye jide ka o ji na-eme ọfụma. Ọ sịkwa nke sọ bụ na ede anyị Igbo ka m ji na-akọwalụ gị ihe a. Ọ sị na ka ụgba dịkwa ka isi ya. Ihe ndị a niile gụpụtacha na revive ka ọ bụrụkwa eziokwu ka ọ dịbe maka na ya ma na o mee Enugu steeti ga-achawapụta. Onyenwa biko kọwakwa maka this 5-star hotel 350 rooms 380 ewepụta ọ dị ka nchọ ka lụọ ya na be m biko kekọkwala ha ọfụma ebe a na-alụ ya n'ọkwa the heart of the city. Daalụnụ ọzọkwa ebe a na-alụ ya bụ 380 5-star hotel bụ n'ime the International Conference Center. Ọ bụ na ị na-aga Okpara Square dị n'aka nni, International Conference Center dịkwa n'aka ekpe n'ime ananwa dị na International Conference Center maka na o bido n'ebe Okpara Square anwa wee pụkwa side Government House. So o buru nnukwu ibu ọ n'ime ebe anwa ka a ga-alụ the 5-star hotel 380 rooms. Ama m na Ugochukwu na-abụ jụrụ ajụjụ a na unu enwetago ọsịsị ya. Kọmishọna gakwa n'iru n'ịkpọkọsịla anyị lots of waterfalls, water bodies, caves. Ha na-achọkwa revive pyramids. Did I even forget that? Amazing sites. Amazing sites. Ọ gwakwara anyị maka sites. Imago onwe ebe okwu na nwaanyị abụgola eze n'Enugu State, Enugu Ezike in the past. So ọ bụ na mma bụrụ onye Enugu State si ebe ọzọ na-abịa achọkwa ịma biko kedu ka ebe eze nwaanyị anwa bụ eze kedu ebe obi kedu ka m na-afịa ọ ga-eme gị ka ị relate resonance with the story. Ihe ọzọ ọ gwakwala anyị nkịta wee bụrụ na onwe nke tọsịrị m ebe Chukwu bi. Ndị a believe na Chukwu and o nwere ihe melụ ha ji wee believe na Chukwu. There was solution ha na-enweta ebe ahụ onye ọbụla bi ebe ahụ mgbe ahụ egwu ogbo olu gị mkpa ọbụla ka ekwana ihe ọzọ ịma bụ Chukwu. Ọ bụrụ kwasa ebe ahụ ka ọ dị anyị nwekwa anyị n'ọlọ dị na ebe Chukwu bikwa n'ọga. In fact n'ọlọ nke ọlọ anwa ka dị buru nnukwu ibu maka o bido na Anambra na Owerri Ezukala. O bido side Owerri Ezukala iru ebe ahụ efu n'eziokwu na Chukwu bi ebe ahụ. Ọ dịkwa ka ndị Enugu steeti ga-emezikwa ya kịta aka. Owerri Ezukala dị na Anambra mana ha na ọlọ nwee boundary. So nke Owerri Ezukala na anwa stretch kwa wee bata ọlọ na Oji River Local Government. Mana ịma na ha niile kalị ọ bụrụ ihe anyị ga-etinye aka mebe ofu oge isi na ị ga-eme ofu oge mana ị na-ekwu eziokwu. Ọ dị Ọ dịkwa modern
All the modern Mana mana. Governor anyị bịa sị na ọ ya ewelo revenue Enugu State from $4.4 billion. Wee jee $30 billion. Ama m na o socha n'ihe mego iji wee tinye aka na ihe ndị a. So apart from imebere Enugu State ka ndị ọzọ fụ ya, enwe ihe ndị ọzọ ibugasị n'obi. Ịma na ministry anyị abụla ibu. Ministry anyị hospitality dị na ya, culture dị na ya, tourism dị na ya, creative economy dị na ya, which is ma ndị na-eti egwu ma ndị Nollywood. Okay, abịa na nke culture enwe ihe anyị mere kịta. Anyị bịa kpọkọta ndị dibịa niile ọnụ, ndị eze nwaanyị niile, ndị eze nwoke niile, wee kpọkọta ha niile ọnụ, ha wee nọrọ under one umbrella. We inaugurated them last month. Anwezie onye ndu kịta before ịgba afa n'Enugu Also no State. ị ga-eje ị ga-enweta permit. Ị ga-enweta permit gị from the ministry. Agwago m ha gbada akọkwa na uru enyi ịkọ uru enyi anyị na-alụ gị license gị. nke a na-ele mmadụ Achiere ha na-akọcha people. Ime poison anyị analụ gị certificate gị, anyị analụ gị your permit. So before you go arụ mmadụ mba ife mmelụ na ya bụ okwu bụ na abịalụ m set up a committee chaired by onye isi ndị mmọnwụ na ministry anyị. Maka na ịbịa na ministry anyị anyị nwere department na-afụ maka mmọnwụ. Dịka m si kwuo okwu baa n'okwu mmọnwụ okwu nwoke nwaanyị ewepụ aka ya ọkwa ịfọrọ mmọnwụ ọkwa ịfọrọ ọjị okwu nwoke ịma omenala commission ka adịghị etinye ọnụ na ya. Ha ejegokwanụ mechaa investigation ha niile wee nye m report wee nye their recommendation ha in fact before anyị na-akarịdị out recommendation anyị obodo anwa na onwe ha ewejugola aka ha wee mee ihe kwesịrịnụ ka ha mee. So abịa na ihe gbasara mmọnwụ mgbe anyị wepụtara ofu ụbọchị mmọnwụ niile eji mara Enugu ga na-apụta ọnya bụ ihe mkpọrọ mmọnwụ festival nke anyị na-ene anya na ọ ga-adị na October. Okay, nwa ndị Enugu the Ministry of Culture and Tourism kwadokwala akwado nyere anyị aka ka anyị kpalie amụ. Ọ bụrụkwa sọsọ mgbe a na-agba ihe ọgbụgba mgbe mmemme kama na akpọtecha this tourism site ịnọkata ịkpọrọ ndị be gị jekene picnic na a na-emekwanye ndị ọcha na-emekwanye ịkpọrọ ndị be gị je na-alị anya asị gị na waterfall na a na-eje nya unu eje ụmụ gị afụ ya n'anya ọma bụ cartoon ọma bụ film ha na-ekiri ha na-afụ ya ụfọdụ ga-abanyenwu n'ime mmiri abanye ọ bụrụkwa mụ nwa mfụ ebe a mmiri na-ekpo ọkụ one side na-eju oyi m ga-achọkwa ije m ga-eje ka m fụ n'anya ndị nachie skuul fụga ebe ụmụazị na-aka akọ ma skuul bidosia jee na-akọrọ ha na ya fụrụ ya n'anya fụ ma ebe Chukwu bi isizikwa ya na ịdọrọkwa Chukwu bi ebe ahụ nke a gbasara gị nyanwa fụga ebe Chukwu bi. So ọ bụrụ Enugu steeti anyị na-eje efu a sị anyị na before the end of the year na anyị ga-afụ ihe anyị atụbara anya onwedị nke na-atọ m ka this ICC coming to life, hotel presidential coming to life, Independence Law taa ga na-emekwa eme m ga-akwụnwụzikwa ụgwọ ụlọ mgbe a na Independence Law taa. Ọ bụrụ onye mụ ihe onye dị smart onye na-eje na-aga aga ihe ị kwesịrị ime kịta bụ iji nwere ọnwa ya ịghọtago je chọọ ma enwe ebe ị ga-enweta shop around mana dịte mbụ n'ebe ọbụla ị nọ n'Enugu ị ga-erite elele ị nọlụgodi n'ime afịa ị ga-erite elele ebe ọbụla ị nọ n'Enugu ị ga-erite elele ya. Onya bụ the good thing about this whole thing. Anywhere you are, you will benefit from it. Okay, anyị ga-ejikwala otu a wee kwucha okwu anụ n'ụbọchị nke taa maka na arapụ anyị dị kind of excitement dị ma mụ na-arụ anyị nwere ike anyị na-akpịachi efo anyị amalutezi na anyị ada m ekwuzi okwu ịṅụ mmiri ma ọ iri nne obi dị anyị mma ka isi bịa sonye na kọwapụtakwalụ ndị Enugu ihe a na-eme ka ọ da na-abụ na anyị gụta ihe ụfọdụ na soshal midia ma ọ bụ steshọn dịka ESBS buo ya isuo imi ihe ọ ga-abụ na iPhone ya ka anyị malụ mana otu ọ bụ kọmishọna na-alụ ọlụ a bụ ihe pụtalụ bịa gwa anyị ama m na ọ bụ na ị na-elobu ọnwụ hope adịbago gị n'ime, ọ bụ na ị na-elobu mgbapụ hope adịbago gị n'ime, ọ bụ na iwe na-ewebu gị n'ụdị ọbụla n'ebe gọọmenti anọ ịfụ na inwebe ego plan to support the government na ndị anụnwa nsọpụke sọpọtụ ha ebe ọfụma nsolu lite elele maka sị na onye ọbụla bi n'Enugu na onye ọbụla bụ onye Enugu
na onye ọbụla na-abịa Enugu bụ ndị ga-erute uru ihe a. Ọ chụpụ onwe ya n'ụgbọ amansịkwa nọ n'ụgbọ erutere ya, mee nke gị ka gọọmenti mee nke ya. Commissioner for Culture and Tourism, onwe okwu ikpeazụ inwe ikwu na program a? Ndị Enugu, anyị na-ekene unu otu unu si wee tụnyelụ His Excellency Dr. Peter Ndubuisi Mbah vote. Ọ gwara unu na ihe anyị na unu nwere bụ contract, social contract, ọ ihe ọ kpọrọ ya. Unu fụrụ na gọvanọ anyị bụ Tọkọnadu, gọvanọ anyị bụ Ekwueme. Nkwa niile o kwere, unu fụrụ na ọ na ha emezu ya n'ofu n'ofu. Presidential o kwere nkwa ya, international conference o kwere nkwa ya, okay, tourism o kwere anyị nkwa tourism. Unu fụrụ ihe na-eme. Ọ bụrụkwa so na tourism na sektọ niile, mana health dịka otu unu si malụ wọọdụ ọbụla dị n'Enugu. Enugu nwere 260 wards. Wọọdụ ọbụla ga-enweta ụlọ ọgwụ, wọọdụ ọbụla ga-enweta ụlọ akwụkwọ, smart school. Onye ọbụla, a lot of wards ebidogo nweta bịa. Ihe agba n'aka ejiro enyo enene ya. Biko ka anyị niile wepụta obi na-ekpelụ His Excellency ekpelụ, na-ayọ Chukwu ka ọ gbaa ya ume, ka onye ya ndụ, ka onye ya arụ ike, maka na Enugu adịgo mma. Ndị Enugu, tomorrow anyị atụgokwa down. Our tomorrow is here. Daalụ Dame Ugochi Madueke ịbịa solo anyị wee kpaa nkata na oge okwu akpụ n'ọnụ bụ matters of the moment na breakfast show Good Morning Coal City, ebe anyị kwuru maka the abandoned sites of Enugu State, revisiting them, reviving them, bringing them to life. Ya ka anyị kpaa n'ụbọchị tata. Anyị anụghị ya na over 85 abandoned sites ka a na-etinye anya, 10 or thereabout ga-adị ready before this year agwụ. Anyị kwukwara okwu n'ihe ndị ọzọ, chief of which na ọ bụrụkwa ijecha n'ime obodo ndị a wee jee nene anya the tourist site ma ọ bụ je visit ya, na ọ bụ na a ga-enwecha security because the communities are involved, so that ọ bụ na ije ikiri anya ihe ọbụla ama mme gị and ịnụkwanụ na o nwere ihe na-eme mmadụ ọgụkwa gị agụụ ije echi. Daalụnụ maka isonyere anyị, daalụnụ maka ige ntị. Ndị niile kpọrọ Ugochukwu 1 and 2, Nnaemeka, Gabriel, Anichukwu, Okwuchukwu na ndị ọzọ niile na-enwere ike ilota afa ha, daalụnụ maka ịkpọ anyị. Ndị anyị na-enwere ike ịza kọl ha kwa maka oge ka anyị wee hapụ kọmishọna bịalụ isome imeela anyị program ka o wee nwee ihe okwu. Daalụnụ, nọdụ ọfụma, anyị ọbụla sepụkwa aka n'ihe ọjọọ, mee nke gị ka gọọmenti wee mee nke ya. Thank you. My name is Ngozika, Mbah, signing off on the Good Morning Coal City Thursday edition. Join us tomorrow for the Thank Goodness It's Friday edition of the show. I'm out of here. Chioma. My name is Chioma Agulanna. I'll be here tomorrow to ensure that you are really entertained.